Ugochi, Agadilu, you can do what for that. Where the letters are. That's not negative. And I'm Ugochi to the yes, I'm Ugochi to the welcome on holiday. You got it. Ordinary vessel, ordinary buzando. If I know where all the native Bunasi, Ugochi Ugochi Bambose, Oneti. No tutuna, Paleono Lambizi. Eza-ana, Ugochi tubelu. Oda wana orifide. Oda masiosi, Oda wadinana gabali. Eza-ana, Ugochi tubelu. Oda manije mwana. Ordinary rules of the body. As I look at you to bed, but I'm not already. But I'm massive, but I want it and I got it. As I look at you to bed, but I'm a DJ Mono. Ordinary rules of the body. Yes, I got it. Ugochi to bed, guy. Ugochi to bed, temple. Oh, yeah. Macarezo, Papa, Chacha, no good, from the back, no change, from the back. Fantastica, Goluibo, Sani Rapucani, Nankefakama, Guluba Goluga, Apapa, the Patacha. Ugochi to be as I listen on my man. Oh, the Nana, oh, Chacha, oh, put on the tea, on the cuisine, Chukoya, my baby. What did I do? Yes, I do Ugochi to be. Daalụ. Ụmụ ọdịnala Igbo agakwana m n'oge awa nke eziokwu nke ọmụmụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge anyị ga-awa eziokwu niile ahụ n'agbanyeghị etu o si wee meta ma ọ metụta onye ọbụla, maka na eziokwu asụrọsi ekwu n'ekwu. Yes, ọ bụrụ na ige mere nkụzi ma m kwuru gbasara etu ọdịnala Igbo si wee kwụrụ gbasara adoption. You watch anya with yes, I get pretty eziokwu niile kwesịrị ka ekwuo. Yes. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, ọ bụrụ na ịhụ taa ka izi na-eso m, aka bụbụ onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi n'ụkazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ signs you will see in the dream and it shows that you will be great in life, or you are seeing those signs in your vision. It shows that you will be great in life or you are called one. When you see those signs in your life happening, pay attention to them. Echefuna n'ụbọchị Mọnde ọbụla n'ụbọchị Tuesday bụ ụbọchị anyị ji eme ministration using ordinary method. Yes, ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị nwoke na nwaanyị, isi ndị enyi anyị niile all over the globe.
ịnwekwara ike ịbịa maka kanseling maka na ike dị n'okwu ọnụ okwu ọnụ ka Chukwu Okike ji kee ụwa. And anyị kwuru na ọrụ anyị na-arụ na afọ anyị na-agba na distansị abụrụ ịbarị a ị nwere ike isonyere anyị all over the globe. O nwere ndị abịa bụ na tempụl mana ha eritogo nnukwute elele na nkụzi anyị ya na ọfọ anyị na-agụ na tempụl kwa ụbọchị kwa ụbọchị. Then maka ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka ọnwa Febụwarị ga-ebido Febụwarị 6th. Ọtụtụ ndị mmadụ ebupụbego maka ya. Ọ bụrụ na ị chọrọ isoro ya bụ aja bunye elu aja ịpụta ihe aja esigoro ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu including my humble self. anyị adịghị share testimony maka na ọ dịrọ necessary unless onwezie nke dị nnukwute mkpa. anyị adịghị show okwu ihe ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Yes, onye ọbụla na-eme ka esi kpọọ ya ọrụ. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ndị a ga-achụ aja n'isi ha for 14 good days bido na 6th February to 19th. anyị na-achụ aja ụbọchị anyị na-ebidie aja ihe mme ụbọchị ndị ọzọ achụwa aja nsoro ọkụ ụbọchị ha na-emechi bụ 19th. achụkwa aja dị iche iche aja ebu wee mee saraka ndị mmadụ erikwazie ma nwụọ. So echi isonye na aja bụ aja if word ọrụ ya 3 prayer request then make donation token to the account number. Then echatzie m na WhatsApp ka m tụnye gị gwazie gị details I need to ịnweta from you ka i wee nwee ike sonye na anya bụ aja maka ọdịmma gị. Chatịa m na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. That will not be a Jimotam. That is the only WhatsApp number you get Jimotam. Then, no can you keep on the phone. Then, you have to get up what it has about. You show what you go. Echefukwana. Na movie that you go, that's our movie. The Nollywood movie. I na sponsor. Yes. Our first movie, I sponsored by the temple. But the title of the movie, The Rejected Staff of Four. To Onye this way draw for. Now the implication of doing that. All them will be show the movie. In fact, all movie in where you can film in where you can see the men. Then you will film. As we are, that movie now is undergoing editing. After editing, I can tell you, all the tradition and these video, so them na my become my follower. My followers and my subscribers would these people to the female. Yes, by next week, I get goes up. Post the promo video of it. Yes, maybe in 2 weeks plus now, the main video after that. You can watch it on my Facebook page. You can watch it on my YouTube channel. So when you want to watch, share our link. Let the person start following us so that we can say at least on this can watch your video. All the best you can get from any Nigerian movie. Yes, and they will have stars that features in the movie. Yes, and I can tell you as we speak, I can well send you some scripts I need there based on my teachings. Yes, all my teachings now. Our intention this year is to act all my teachings in the movie. I sure that this evangelization. Yes, that's something in there. Yes, everyone only Igbo no, you get what here. So then I took as all my followers. I'm if my follower, you can write script, more than you can act. Whether you already established actor or actress, or you have passion for it, we believe in you. We can give you another platform to excel.
ya ọka dị mkpa. Then ka anyị gabazie n'ilu n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Yes, ebugaziri m n'ụbọchị taa na isiokwu anyị bụ agụgọ ndị isiokwu anyị ji bịa na sayensị ọ ga-agba ọnwụ na ọ na-emere ebe ị nọ. You pay attention. If you are a type that normally see yourself ị na-afụ dị sayensị ị maa na ya na ị ga-abụ nnukwu mmadụ na ndụ a ma ọ bụ n'ihu onye akpọrọ ọrụ. Ị na-afụta onwe gị na ndụ dream ma ọ na trance ebe ikpu okpu eze bụ iwu nwoke bụ iwu nwanyị, ma ọ bụ na-afụta onwe gị na nlọ ebe ndị mmadụ nọ na-ehe elu gị dịka nnukwu mmadụ na-akwanyere ugwu. Then ma ọ bụ na ị nọ na nlọ wee fụta onwe gị ebe ị nọ na kind of throne, ifu mates the servants ha nọ n'ebe anwa for your service, then all a good signs n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ọ bụrụ na ị na-afụta onwe gị na nlọ ebe ị nọ na-agọzi ndị mmadụ, na-ekwubi okwu n'isi ndị mmadụ ọ na-abịa na mmezu, a good sign na anyị na-ebu nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Emekwara onye na-afụta onwe gị in a position of authority ma ọ na-afụta onwe gị ebe ị na-ama ngụ na-ekele prominent people like the king, the governors and prominent people of this world, a sign na ọ bụrụ na ị bụrụ nnukwu mmadụ ịbụ onye akpọrọ ọrụ. Ọ bụrụ na ị na-afụta onwe gị ebe ị na-efe efe na nlọ wee n'ebe ndị ilo chọrọ ịchụba gị, igro always bido fewe efewe na nlọ, a good sign na ọ bụrụ na ị bụrụ onye akpọrọ ọrụ ịbụ nnukwu mmadụ. Ebekwana onye na-afụta onwe gị ebe iji ọjị n'aka na-agba ụfọdụ ekwubi okwu n'isi ndị mmadụ na-agọzi ndị mmadụ ọ na-eme, all sign na ọ bụrụ na ị bụrụ nnukwu mmadụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ọ bụrụ na ịbụ onye na-afụ onwe gị na nlọ ebe iji staff, nwere ike staff of authority nke a dị igwe na-eji, ma ọ na-efụtara onwe gị ka iji nnukwu staff ọbụla ma ọ bụ na iji ihe a ma elephantors a na-egbu ya egbu. Yes, this elephantors ọ nwere many shapes. Ị na-afụta onwe gị ebe iji ya na nlọ, ọ gosi n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ọ bụrụ na ịfụ na-afụta onwe gị na nlọ ebe ị na-anya exotic cars, yes, very expensive cars na nlọ, ịzaịda n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ma ọ bụ na ị na-afụta onwe gị na nlọ ebe ifuru bundles of big cash, whether Nigerian currency or foreign currencies, ọ gosiri na ịzaịda n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ọ bụrụ na ị na-afụta onwe gị ebe a na-enye gị ego na nlọ, na-agwa gị na ego a ihe eji ego a wee bụ nnukwu mmadụ, ịzaịda na-enye sign n'ịbụ onye nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ịfụta onwe gị na nlọ ebe ị nwere accumulate lots of fruits or oranges or udara or ihe ọma dị iche iche, but they are all fruits, a signs n'ịbụ onye akpọrọ ọrụ ma ọ bụ n'ịbụ nnukwu mmadụ. Ọ bụrụ na ị na-afụta onwe gị in the midst ebe ị bịalụ, ọ wee bụrụ na ndị mmadụ na ebe ahụ a na-asị gị ya praises, a sign n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ma ọ bụ na ị pụtara efu onwe gị na nlọ ebe the elderly people, ndị ihe ka ndị ichie, ma ọ bụ somebody na throne, ma ọ bụ somebody dịka igwe na-agọzi gị na-agwa gị n'ịbụ nnukwu mmadụ na ị ga-eje mba dị iche iche na ị ga-ede ude, sign n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. Ma ọ bụ na ịfụtara onwe gị ebe ị nọ na mba ofesi, yes, ebe ị nọ na mba ofesi living largely, living comfortably, ma ọ bụ ebe ị pụtara ọ bụrụ na ndị pụtara wee bụrụ
na n'ịnọ fụta onwe gị na nrọ ebe ị nọ with animals, dangerous animals, and none of them hurt you. They are all there obeying your command. Maybe if I don't know, get out of the for snakes and what have you, all these dangerous animals, and they are not scared. You understand? And they are willing, you know, they have command. They are all obeying. It's a sign. Maybe look mad. More, maybe when you have all. You know, Tanya? More money for the way, now, they can look when you charge. Or when you dress in a chieftaincy title. More money for the way, now, every efe ndị ọzọ ndị chiri ndị ichie obodo ụlọ ma obodo ọbụla ọ gosiri na-ebu nnukwu mmadụ ma ọ wee onye akpọrọ ọrụ ma ọ bụ na ịpụtara nwa ofu onwe ebe ịgba njaka n'ụkwụ nchata bụ eriri ya ndị ọzọ na-agba adịghị ekwukwa nke a na-eji egotara afịa ana m ekwu ifu onwe uti nchata n'ọkpa nwa m ihe nsị anyị nọ na-abịa mana eriri a ndị chiri ọzọ nnukwu ọzọ na-agba n'ụkwụ efu ya na nlọ ebe egwu ya ịmarụ na ya na-ebu nnukwu mmadụ ma ọ bụ n'igwe onye akpọrọ ọrụ ịghọtara ya efu onwe gị na nlọ ebe ị na-akụmandị like a big soldier, a big officer ebe ị na-enye ọda ma ọ bụ n'ịnọ n'obodo ya talking to large congregation audience ị na-ekwu okwu onye ọbụla is eager to listen and obey what you said is a good sign n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ mgbe ị na-afụ ihe ndị a huge sign either n'ịbụ nnukwu mmadụ ma ọ bụ n'ịbụ onye akpọrọ ọrụ. However, whether those things you saw in your dream or in a vision, maybe a trance, or normal a prophetic message, then whether all of this will come to fulfillment depends on you. It's in your hands to work it out. Do you get? Let me give you an example. They were nkuzi m nwa bụ Ogbuefi mana ma nkuzi m ana like inye ihe ọmụmatụ. You know why? If you forget what I said, you might not forget my illustrations. Na nkọwa m. Generation book, ị ga-afụ ebe akọwalụ gbasara Samson. Samson was a great man, a messiah of his people. Don't forget that na agbụrụ niile, agbụrụ ọbụla na-enwe ndị nchụaja. Agbụrụ ọbụla na-enwe messiah. Agbụrụ ọbụla na-enwe prophet. All the Bible from time immemorial, I can tell you, even Naniwa, enwere agbụrụ ndị nchụaja. Yes, enwere agbụrụ ndị nchụaja. Agbụrụ ndị nchụaja, like I want to know why bụ descendants of Onye. Yes, a na-akpọ ha mgbe gboo ndị ichi. Yes, abịa na anụ ọrụ anyị ma na-akpọ alụ. Yes, ọ na-agbụrụ ọnwụ na nwere ihe dị mara ha. Enwere agbụrụ ndị amụma na be anyị na-ezumere Oraifite. Enwere agbụrụ na-akụ amụma. Ọ na-eje na meseji bi ahụ ebe kụziri na ma YouTube gbasara ịkụ amụma n'ala Igbo. Ọ dị ọnwụ na-enwego nna gị rugoro ebe 80 gbagobe. Yes, bụ onye toro n'ala Igbo. Ọ ga-agwa gị na o nwere oge a na-akụ amụma n'ala Igbo. Oge ndị ụka rụrụ ri anyị front and back. Ọ bụrụ na mmepe ọnụ gwa gị ihe ndị ụka riri anyị, ị ga-adị surprise. Oriri ha riri anyị mgbe a na-akụ amụma n'ala Igbo. Ọ dịbụ ori anyị n'ala Igbo mgbe a na-akụ amụma. Ewee kụọ amụma so n'ọdịbụ n'ala Igbo ebe akara ntị before ihe ike ọbụla eme. Samson
agazie Samson ozi na ọ ga-adị ime, ọ gazie nne Samson ozi na ọ ga-adị ime mụọ nwa, na nwa ahụ ọ ga-amụ agụba agakwara n'isi na ọ ga-abụ erasta agụba ma gị n'isi, na ọ ga-abụ nnukwu mmadụ onye ga-azọpụta agbụrụ ya bụ ndị Juu n'aka mkpagbu ndị Palestinians ga-akpagbu ha. It will trace you to know that during the Babylonian Empire, the Jewish people was defeated. And the Babylonian Empire then were all the Jewish people all over from their base, scattered all over the world, European nations. When you hear the Arabs were feel their own land, the problem with the Jewish people and the Arab people started during the time of Abraham. The time Abraham maltreated Hagar, bụ mụtara Ishmael. It will interest you to know that Hagar bụ nwa Africa. Yes, nwa Mary, Sarah, nwunye Abraham. Mesizie Abraham amụtara nwa. Sarah wee sị Abraham ya na nwa Mary ya bụ Hagar. Mgbe Hagar mụziri nwa wee mụta nwa nwoke a na-akpọ Ishmael, anyị wee bido ndị Juu bụ Abraham na Sarah wee conspire against nwa Africa. Ọ bụrụ taa ka ndị anyara ịbụwara Africa mgbe ka anyị ya. So ihe o meziri ewu owesisi chụpụ Hagar, wee chụpụ Hagar na ịkpa, mana chi gods of Africa chi nke nna nna anyị ha wee gbatakwara anyị ọsọ enyemaka ka o si agbatara ụmụ Africa. Mmiri wee bido kwapụtawa n'omume n'ime desert. wee bless the land of desert. Mmiri gbapụtawa wee sustain nụọ Hagar na nwa ya bụ Ishmael. Ọwụzụ onye mụsara ndị Arab, maka na Arab nọ between the white and the Africa. In the high for the have pure white or mixed blood. Arab. Since that time, Arabs have never forgiven the Jewish people. All that Arab all have the Babylonians, Babylonian Empire, within the areas of Iran, Iraq, and the rest of them. They fought the Jewish people and defeated them. So, my actually was there Babylon. Mgbe ndị Babylonians nọ dị a, ebe akwa, zitere ha Samson. Samson ahụ kwesịrị ịbụ onye ga-eribrete ha n'aka mkpagbu Arab, ha na-akpagbuzi ha nke ikpeazụ. Ọ bụrụ na ha akpatụkwara be ha akpatụbuo na be ha bifo mechazie, adịmekwu maka the present Jewish people agbapụtara in 1947 na adịmekwu ndị a na-akpatụ ha be ha steeti. So, ọ bụrụ taa ka ha bewere akwa na-akpatụ inyekọta akwụkwọ abụ otu ị ga-afụ ebe akpatụrụ ha, ebe ha nọ wee bụ by the river of Babylon, ebe ha na-ebe akwa. So ihe njikọwa ya bụ na Samson who a destined messenger and the Messiah of his people. But that prophecy, that intention, that purpose, why he was allowed to reincarnate, to be a helper and a redeemer for his people, was defeated. You know why? Because he lost in the battle. He deviated from the original plan. Original plan of all get stick to the will of God and live according to natural laws in order to be able to defeat their enemies. But now we will succumb to the beauty of Delilah, the Palestinian woman. Delilah will find out every case. Where boy you see, he care where that. Then Samson did not complete that mission given to him to save his people.
You understand? So, go on yes, go on under the influence of my voice. Despite the fact and the reason why you were created, you are created to be a personality and save your family, or at large save your community or your town or even Igbo race. Mana, if you live a useless lifestyle, I can tell you, you might not be able to achieve that purpose why you were created. So, even if you have received so many visions, messages, prophetic words, even in dreams and physical, that will be great in life, even after prayer, if you did not work hard to make those things work and come to life into this gross material, those things will never work. Yes. God says in his book, they are bless the works of your hands. In another place in the ancient book, was said that the gift of a man make it a way for him. So it's through your gift and work of your hands that you will be blessed. Mana ọtụtụ ndị mmadụ a na-eme ihe n'ụzọ taa, ọ bụrụ na ị nwere aka ọrụ ọbụla ị nwere ị na-arụ legitimate work ya bụ ị nwere ọrụ aka, ma na ị na-eje na-achọ na-eti ise ma ọ na-eje ka anya gwa ọrụ oke ite, ma ọ bụ na ị na-eje na prayer houses na-achọ ka emere miracle. How? You are not deceiving yourself because it will not happen. You will be scammed. You understand? Because of your ignorance. You must have handwork. You must have something you are doing. So that your talent, your gift, and handwork will be a blessing to you. So whether all these dreams in your life will come to reality depends largely on you. If you work them out. You know what? You must work them out. Yes. All that will you must be properly guided. You must be mentored. I'm very proud to be from Anambra State. The Anambrarians, Bisibo, well, method ever introduced for apprenticeship. Where in your that tribe where the enemy? All I can receive. Boy, mentorship. That is the secret why Anambra is the most successful people. Yes, in Nigeria, Anambra were the highest number of millionaires in Nigeria. It's not evangelism, because we understand the power of mentorship. That is our secret. No, let me tell you, when we are growing up in the 80s, if family obuna Anambra, yes, just check here, early 80s, Anambra were low. Na first son Ijaoko. Every first son Moka father. Every first son we go to. Ijaoko, boy, yes. Boy, I want a jebu, unless for families indeed very rich. Man, middle class and lower class. How they send them more kids. They go to another primary school or for the early secondary school. Ijewa boy. You know why? It was a boy our gang drogi. A bia Natana village, all women living doors.
before you know it, a lot of gas emerge. For that, all that system of mentorship, I can tell you, even Lagos business schools are studying the brain in apprenticeship. Because they are not also one of our secrets. So mentorship is the key. Mentorship is the key. You must be properly mentored. But today, yesterday Sunday, I was so happy. You know why? One of the women, yes, a woman that once passed through the temple training. I was at a temple some months back. I think about four months ago, yes. She graduated like 4 months ago. I prayed for her, gave her all the blessings. Now she's on her own working. She's a married woman. But today, yesterday, Sunday, she showed me a Venza machine, they worth about 600,000 naira. All. Natalia? Yes. She succeeded, and I even told her that more is coming. Even cats are coming. Because she learned the work. She learned the work. So you must properly learn the work. Forget to be here on social media. But one social media all from A to Z. Even for the way get out for the peripherals. Yes. For the peripherals, all you got. Some of the things in Africa they are looking for money and the followership. Money chop the real immoral. Calculate A to Z on how you will be successful. You must have been paying when you are. Onye na-asị that they will call. Therefore, the one of the need your mentorship is just deceiving you. Or when it goes to that, they make us. Even if your father is a leader and there's a small boy you are following him, yeah, because you will not expect my son to go for a Bosago in another temple. Definitely, will always be around. Someone bring this, someone bring that. As I'm doing those things, he will be learning what I'm doing. And at this stage, I will hand him over. That is mentorship. But all from nowhere, I will manage from Lagos. Before you know it, even on Facebook, you just say, "Oh yeah, now I'm thinking, who does that?" Ime to a man here, I got engaging them one way now, or they to one, never entire lock. By then, wasting people's money. Because the money out. Engaging, I'm going to do one call. Yes. Now, what cheer? Moses trade Aaron trade with Joshua, and so on and so on. Of course. Elijah trade Elisha. Even Jesus don't call that trade on this apostle and the 72 disciples. So he must be trained. So anyway, I was so happy for the woman. Yes. Because now Julia on today and all today. It's going to actually support to them man. So Obroni will call. My mission is actually to help people live better life. Obroni will call. Now I'm going to Marafa, and I better man get born. Will call. And actually, you want to answer the call. What I make sure that a bit smoker more call on when time to visit the temple, I will help you. Because what I will so many work done. Manakolo Kadionemo. Ndị na-asị na ndị ọrụ na ndị dibịa ebughị ibu amaghị ihe a na-ekwu
because now so many ground to cover. Because maybe now for thousands of followers and the pastors must come back to their root. And God somebody got it. After Lagos, Abuja, for Imo State. Yes, anything they are not special areas. Iwa do not kusia, but when I'm kusi go, when they talk about our family. Send the other message in our WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Yeah, guys,